ụtọ ka m ji na-anabata gị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Akwụkwọ nsọ na-agwa anyị maka onye nwe anyị Jizọs Kraịst, ya bụ onye isi nchụàjà anyị. Akwụkwọ nsọ na-ekwu na o nwere ntachi obi n'obe ya n'ihi ọṅụ nke e chere n'iru ya. Obi ụtọ ka m ji na-anabata gị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Na GCK mgbasa oziọma nke ụbọchị taa, Pastọ Dr. Kumuyi ga-agwa anyị okwu Chineke n'isiokwu nke si ntachi obi n'ụzọ ahụ nke dị warara. Ọtụtụ mgbe anyị na-ada mba, ọtụtụ mgbe ike na-agwụ anyị, ọtụtụ mgbe anyị na-eri mpe dịka ndị Kristian mgbe anyị zutere ihe ịnwa aka n'iru dị iche iche n'ọsọ eluigwe, n'ụzọ eluigwe nke anyị na-aga n'ime ya. Dịka na-anụ okwu Chineke taa nke dị n'ọnụ ọrụ ya, Pastọ Dr. W.F. Kumuyi bụrụ onye agbara ume nwee ntachi obi. Ajụjụ m bụ, gịnị ka m ga-eme? Olee otu m si aga? Olee nzọụkwụ ndị m ga-ewere nke ga-eduru m baa na ozuzu oke na ihe ịrịba ama nke onye nwe anyị n'abalị a? Ka mere m ji na-abịakwute gị n'abalị a. Mmiri ozuzo, mmadụ niile tie mmiri ozuzo. Gịnị ka m ga-eme? Nke mbụ, chọọ dịka uche ya si dị. Nke abụọ, nụrụ ndị ọgbụgba ama ya nke ọ họpụtara. Nke atọ, rube isi ka ọ dịrị gị na mma. Mgbe ị ga-asị ee ekwerele m, ọ ga-eme ka onye isi mepee anya ya. Mgbe ị ga-emepe anya gị, ị ga-ahụ ya wee gwa onye ngwụrọ sị ya bilie gawa ije. Ị ga-anọ n'ebe ahụ, ị ga-asị apụghị m. Otu isi anata ịrịba ama, rube isi ka ọ dịrị gị na mma. Agbala ọsọ, ị bịara maka ihe ị ga-anata. Onye bịara ahịa, ị chọrọ inweta ihe dịka onye na-ere ahịa na-achọ iresi ahịa ya, ele oge ya chọọ ka ọ gbalaga. Gịnị mere iji bịa? Ị bịara ka a gọzie gị. N'abalị a agọziwo gị. Gịnị mere iji bịa? Ka ị wee hụ ikikere Chineke na ịchị isi ya na ihe Chineke ga-eme. Ị ga-echere, chee maka ihe ịrịba ama ya nke na-esochi ya. Bata n'ụzọ a dị warawara. Bata n'ụzọ a dị warawara. Ihe nke a pụtara bụ na Kraịst kwuru otu a, na enwere ụzọ nke dị obosara, na ọgwụgwụ nke ụzọ a dị obosara. Ọ na-adị ka ọ dị mma ndị mmadụ na-aga, ọ na-atọ ha ụtọ, mana ọgwụgwụ ya ọ dị ihe ha ga-ahụ. Ọwụ ịhụju anya na ihe mgbu. Ụzọ a niile nke dị warawara, o nwere ike ịdị mma na ọgwụgwụ ihe niile, ngọzi niile nke ị chọrọ. Onye nwanyị adowewe ya dowere gị n'ụzọ a dị warawara. Ana m ahụ gị ka ị na-aga n'ụzọ a dị warawara. Ana m ahụ gị ka ị na-abanye na ngọzi Chineke. Ana m ahụ ngọzi ke Chineke dowere gị, ngọzi Chineke na ndụ gị dịka ị na-abanye n'ụzọ a nke dị warawara. Nata ngọzi ya niile. Nata ngọzi ya niile nke na-eso ya. Ka a ga-eju gị anya, ka m mee ka o ju gị anya. Wezuga ihe niile ụwa wetara na ndụ gị. Wezuga ya. Ihe niile ekwensu wetara na ndụ gị, ha wee zọgide gị, ha wee jigide gị, ha wee were ihe a niile tinye n'ebe ị nọ. Ị chọrọ ifego elu ka ị wee dịka ugo, ka ị wee dịka ugo nke onye nwe anyị, wee rute n'ebe ị kwesịrị ịnọ. Ihe ahụ nọ na-ekpuchi gị. Ihe ndị si n'ụwa, mbibi niile nke ụwa, ike ọchịchịrị niile na ike otu ọchịchịrị nke ụwa nke na-ejigide gị, wezuga ya. Ana m ewezuga ya.
n'abalị a ị ga-achọ dịka uche ya si dị, ị ga-anụ ọgbụgba ama nke ndị ama ya wepụtara, ị ga-erube isi ka ọ dịrị gị na mma, ga-erube isi maka ọlụ ebube ya, ga-abanye n'ụzọ adị warawara, ga-ewee nata ihe niile wee okwu ya. Mgbe ahụ ga-ewezuga ụwa, ịnọ n'ebe ahụ. Anọ m n'ebe ahụ. Ike nke onye nwanyị na nrọpụta nke onye nwanyị na nkwa nke ojuju ya ga-adị na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Nke ikpeazụ, nke na-eso ya na nke na-eso ya na nke ọzọ, mmadụ niile nke ga-ewere nzọụkwụ a niile dịka ekpughere ya nye anyị n'okwu ya, ị ga-abanye n'ala nke ihe ịrịba ama nke inweta ihe nweta gị niile, ihe niile nke funarịrị gị, ị ga-enwetachi ya n'abalị a n'aha Jizọs. Ihe ndị a ka anyị na-amụta n'ozi ọma nke onye nke Chineke n'ụbọchị taa. Anyị na-amụta n'ime okpomọkụ nke ihe dịrị onye nke Chineke, ihe na-abịakwasị onye nke Chineke. Ọnọdụ obi gị bụ ihe dị oke mkpa n'iru Chineke. Chineke na-ele anya ọnọdụ obi gị, ọnọdụ obi iji na-anagide ihe bịara n'ụzọ gị, ihe nke na-agabiga. Chineke ga-enwe mmasị ka obi gị si ike, okwukwe gị si ike n'ebe ọ nọ. Ekwela ka obi gị daa mba ma ọlị. Ihe ọzọ anyị na-amụta bụ na Chineke nwere mmetụta n'ebe ị nọ. Ihe banyere gị na-emetụ Chineke n'obi. Chineke nwere mmasị n'ihe ebe ị nọ, ihe ahụ ị na-agabiga, ọnọdụ mwute dị iche iche na mkpagbu dị iche iche, ihe isi ike dị iche iche nke na-agabiga, nke nọ n'ime ya. Chineke nwere mmasị n'ebe ị nọ, ọ na-eche banyere gị. Ihe ọzọ anyị na-amụta n'ozi onye nke Chineke bụ dịka mmiri na-eruju n'igwe ojii, emesịa ya awụsa mmiri ya, mmiri ozuzo, ọnọdụ chi agbanwee, ebe niile asape, enweghị ihe. Otu akụ ga-adị na ndụ gị. N'otu ntabi anya, ọnọdụ gị ga-agbanwe, ihe niile ga-adị mma dịka o kwesịrị. Ana m arịọ gị onye nke Chineke ka ịhụ n'ime ọnọdụ ahụ ị hụrụ onwe gị, ka okwukwe gị si ike n'ebe Chineke nọ, ka ịhụnanya gị si ike n'ebe Chineke nọ, ka nkwuwa okwu gị na ndabere gị n'ebe Chineke si ike, n'ebe Chineke nọ ka ha si ike. Ihe bịara n'ụzọ gị, ihe ndị a bụ nnwale nke bịara n'ụzọ gị, ọ ga-amasị Chineke na mgbe na nwalichala gị, ahụ gị dị ka onye nwapụtara, nke na-enwuke enwuke, nke na-ewetara Chineke ọṅụ n'obi ụtọ. Ana m aga ikpere gị ekpere, doo aka n'elu. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị ka oge ahụ, oge awa nke mmiri ozuzo nke ngọzi gị, mmiri ozuzo nke mgbapụta gị. Isiri ọnụ n'oge nke mmiri ozuzo ikpeazụ na ị ga-eme ka igwe mbara igwe, ka mmiri ozuzo wee zokwasị mmadụ niile. Onye nwanyị ndị a niile n'ebe a n'ebe ọzọ, ndị nọ n'igwe eji ezi ozi na-anata nzọpụta gị ugbu a, nye ha ike nke nzọpụta n'aha Jizọs. Lụọ ọlụ a n'ime obi ha, sachapụ mmehie ha niile, wezụga ike niile nke mmehie pụọ na ndụ ha, gbajie yoku nke mmehie. Onye nwanyị, mee ka nzọpụta, mgbapụta, ndụ ebighị ebi a ka ọ dịgide n'obi mmadụ niile. Onye nwanyị, emezuwe ya. Anyị anatawo, anyị na-ekele gị. Anyị kpere n'aha Jizọs. Amen. Emezuwe ya. Nna anyị, ị bụ ezi Chineke. Ị bụ Chineke na-ahụ ndị gị n'anya, Chineke obi ebere,
Chineke dị ukwuu n'ebe ị nọ apụrụ ime ihe niile. Ị mere ka osimiri uhie takọrọ n'iru ha, ị ga-eme ka olulu ọbara atakọrọ. Ị mere ka mgbidi Jeriko daa, ihe ọbụla zara aza wee daa. Ọ ga-ada pụọ n'arụ ụmụ gị n'aha Jizọs. Ugbu a ana m ezipụ ike gị, ike nke onye nwe anyị na ndụ gị. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Nata ọgwụgwọ gị ugbu a n'aha Jizọs. Ihe zara gị aza n'olu na ihe ọla nke zara aza na-arụ gị pụta n'aha Jizọs. Ntị chiri echi, ogbu, ana m ekpe ka onye nwaanyị metụ ntị gị aka ugbu a, metụ ọnụ gị aka ugbu a, metụ ire gị aka ugbu a, nụọ ntị, kwupụta okwu ugbu a n'aha Jizọs. Anya kpuru ìsì, anya na-adịghị ahụmacha ụzọ, ugbu a mmetụ aka nke onye nwaanyị dị n'anya gị. Ị ga-ahụ ụzọ dị ka anyị na-emepe anya anyị. Ị ga-ahụ ụzọ nke ọma n'aha Jizọs. Ọrịa niile nke a na-apụghị ịgwa agwa, ọrịa kansa, ọrịa ọnya afọ, ọrịa ụkwara nta, ọrịa obiri n'aja ọcha, nsogbu niile nke nọ n'ebe ị na-eku ume n'akụrụ gị ma ọ bụ n'ọkpụkpụ gị ma ọ n'ọbara, ka a gwọọ gị n'aha Jizọs. Ndị ozi niile nke ọnwụ, ndị chọrọ iwere ndụ gị, ana m akagbu ya oke ugbu a. Ana m ewezuga ntaramahụhụ ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị ndị niile ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ha nwere ọkpụ gbajiri agbaji, mana ha dara ngwụrụ. Ana m ekpe n'ike gị ga-abịakwasị ha ugbu a. Bilie ma gaa ije n'aha Jizọs. Onye nwanyị, ana m ekpe ihe ọbụla wụ nsogbu, ihe ọbụla wụ ihe ọmụma aka n'ihu, ihe ọbụla wụ ọrịa nke ha nwere, metụ ha aka ugbu a, n'aka nri, n'aka ịkpa, n'etiti, n'azụ azụ, n'ime ụlọ ikwu a niile, ndị nọ n'igwe eji ezi ozi, n'ọgbakọ niile, na steeti niile, n'obodo niile, gwọọ ha niile n'aha Jizọs. Wezuga ọrịa niile nke ụwa pụọ n'arụ ha, mee ka arụ dị ha ike. Mmadụ niile mee ka ha nwere onwe ha n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị, anyị na-ekele gị onye nwe anyị. Emezuwe ya, anyị kpere n'aha Jizọs. Too Chineke, toonu Chineke, ịnatawe ya n'aha Jizọs. Ugbu a nwalee onwe gị, ị ga-enwe akụkọ otuto n'abalị a. Enyi m, eji m n'aka na ihe ọmụmụ nke GCK nke ụbọchị taa bara gị oke uru nke ọma. Ana ị na ha aghọtazi na Chineke nwere mmasị n'ebe ị nọ inyere gị aka na ihe ọbụla nke ị na-eme ka o wegara gị nke ọma. Ya mere, gaa n'iru na-akpọtụrụ anyị na gckhq.org ka ị nwee ike na-enweta ozi mgbasa oziọma nke ga-enyere gị aka. Gaa n'iru kpọtụrụ anyị. Anyị hụrụ gị n'anya nke ukwuu. Ọ ga-amasị m ịhụ gị na mgbasa oziọma bara ezi nke WF Kumuyi nke ga-adị n'ọnwa ọzọ. Chineke gọzie gị.